Ọzọkwa, Kọmishọna Anambra Steeti na-ahụ maka ozi Dr. Law Mefo ewubela otu Mmadu karịrị puku abụọ akpọrọ Solution for Good Governance bụ emewere ọnọdụ na Prọfesọ Dora Akunyili Women's Development Center dị n'Ọka. Chukwuemeka Modelem n'ebe ahụ. Maazị Mefo kọwara na Anambra steeti bụ nke ọkammụta Chukwuma Soludo na-achị na-eme nke ọma n'ihe niile maka na onye nọ n'isi ya bụ mmadụ ji eziokwu were na-achị ọchịchị ma gwakwazịa ndị otu Solution for Good Governance ka ha gbaa mbọ banye n'obodo niile dị na steeti a wee na-agwa ndị mmadụ ezigbo ọrụ gọvanọ Soludo rugoro n'obodo a iji hụ na ọ ga-atụrụ ugo mmeri na ndọrọndọrọ ọchịchị nke a ga-eme na steeti a n'afọ a. N'aka nke ya onye ndụmọdụ nyere ya bụ otu mbụ Maazị Ifeanyị Okeọma chọpụtara na nguzobe otu a gosiri na aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-eme nke ọma na ọ bụ nke a mere ndị mmadụ ji wee wepụta onwe ha ịgara ya ozi ma hụkwazịa na ọ tụrụ ugo mmeri na ndọrọndọrọ ọchịchị a ga-eme na steeti a. N'aka nke ya onye chịkọbara ya bụ otu bụ Maazị Obijiakụ Onyekachi kọwara na ihe ha ji guzobe ya bụ otu bụ nke ndị nọ n'ime ya bụ ndị esitere na ọgbọnta nkwado niile dị na steeti a were chịkọba bụ ndị kwenyere na aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo arụọra ọtụtụ ọrụ na ha ga-agakwazi n'iru na-agwa ndị mmadụ ya bụ ọtụtụ ọrụ ọ rụgoro iji hụ na ọ tụrụgo mmeri na ndọrọndọrọ ọchịchị nke a ga-eme n'afọ a. Our aim bụ ka ife anụ nwa gọvanọ na-alụ ka anyị gaa down to all the works and all the nooks and crannies. Rekwara ndị mmadụ ọrụ maka gọvanọ wee sị na anyị na-ayọ sinima ka anyị na-agafa ka fa nye nkwado ka o wee chekwa ọzọ. N'Ọka, abụ m Chukwuemeka Modelem.